chere kwikọsin ka eme na ụmụ nwaanyị na-eyi akwapụta akwa o ji ego ka na afịa gwele ego tọbụkọ mmadụ na-agachi na ego ego ogotozie dị akwapụta ọ na-aga ọ na-adị aka because akwa dị very short, some of them bụ skirt, some of them bụ short gown, ọ na-adị aka ka ọ gbada rute na n'ihi ya ị na-afụzi ya na ọ dị ka ọmakwa mgbe o jigo akwa ọ ma mgbe o jigo ya ya bụ afịa ka onye ọbụla kpọsa biznes ya ka ọ nọ akwa ahụ ogo ọ na-eyi ọ ma ya ogodi ọ nwere ego dị ya ọ ma mgbe o jigo ya mana n'isi na go bụ mugu to dị akwa ọ bụsịrị na ndị oji maka ego dị akwa ịda ezu afịa ọgbọsa afịa ya na-azụ ka ọ ma anya go amara ya dị biznes so onye nwere maka na ịmara ya dị biznes ya ka o ji akpụtu ya ịghara ikpu ya aja afa ịghara ikwu aja okwu n'isi ya so o kputu ya go efire na dị akwa dị shọt ọ na-akpute o rute ndị oji maka ego dị akwa o rute ebe ha nọ nwanne ọ rapụ dị akwa ọgbago maka selling point ya afụ dị taa fụ selling point ya fụ gosi kpọsa dị ya ọ ga-ekwe ọ na-ekwe ọnụ that is true 70 to 80% of ndị na-eyi dị akwa ma ya ejigo ha 30 to 20% 30% amara ha jesu ihe n'igbe ha na-eyi